ndị be anyị ekene m unu. Ọlọlọ Nneka Chimezie na-ekwu. Ihe m nwere ikwu n'ụtụtụ abụ, kedu ihe kpatara ihe na-emebi n'ala Igbo ndị okenye agbatịsịa nkịtị? Ịma na ndị Igbo na-atụ n'ilu sị ihe ọjọọ gbaa afọ ya ghọọ omenala. Kedu ihe ndị Igbo ndị okenye anyị ndị isi anyị ji wee gba nkịtị? Omenala niile bụ ihe jikọtara anyị, na-echekwa ndị mmadụ, na-eme ndị mmadụ lesa anya sị mba na ihe awụ ka esi eme ya na-ekwesịghị ime ya otu a, sị mee ya ka esi eme omenala. Kedu ihe ndị okenye anyị, kedu ihe kpatara ndị okenye anyị ji wee gba nkịtị ala na-arụ? Ndị okenye anyị na Igbo ma ndị kpọrọ onwe ha ndị isi, ka m jụọ unu, okenye nọ a na-egwu ala ọgbachi nkịtị, ọsọ egwucha ala ahụ onye ka a ga-ahawa aga? Ndị okenye na ndị isi anyị ka m na-ajụ ajụjụ a, ndị eze, ndị gọvanọ, ndị reps, ndị isi obodo, ndị PG, ndị niile bụ ndị nọ n'isi n'ala Igbo gbara nkịtị ala na-arụ ihe na-emebisi n'ala Igbo. Ofe ajụjụ ka m na-ajụ unu si okenye nọ n'ụlọ a na-ụmụaka na-egwu ala ọgbachi nkịtị, ọ sị na egwucha anya bụ ala na onye ka a ga-eli na ya bụ ala ebe ọ bụ na enweghị ozu dọ a na-egwu ala? Okenye ajụrụ onye kene ihe unu ji na-egwu ala, unu agba nkịtị ala na-arụ ihe ọjọọ na-eme n'ala Igbo, onye ọbụla gba nkịtị. Ajụjụ m nwere ịjụ ndị okenye anyị, ndị gọvanọ anyị, ndị reps, ndị eze, ndị PG, ndị isi ndị ahịa bụ ndị nọdụ ka ndị na-achịkọ ndị Igbo. Ajụjụ m ọ bụ, okenye nọ n'ụlọ ụmụaka na-egwu ala ọgbachi nkịtị, ọsị egwucha ala onye ka a ga-eli na ya? Biko nụ litenu jikọọ na aka ọnụ na nsogbu Igbo nwere. Unu pụta na-ekwu na a na-amajalize ndị Igbo, ọ bụ asị na ihe nọ n'ụwa awụ dog eat dog. Ndị ofe mmanụ nọ na-achịkọsị onwe ha na-achọ onye ha na-abụrụ nke ya. Ndị ugwu nọ na-achịkọsị onwe ha na-achọ onye ha na-abụrụ nke ya. Ndị Igbo ewe onwe ha ọhịa ewee na-abụ nke ndị Igbo. Wee na-agwa ụnụ mbọsị ọbụla Igbo litere jikọọ onwe ha ọnụ, jikọọ aka ọnụ, chịpụ ndị iro, wee kwechiri kpaba nkata maka ọdịmma Igbo, ihe na-ebe ga-ebe. Bikonu ka anyị mee na ọsọ ọsọ bifo ihe a na-ebe n'ala Igbo akọnzum onye ọbụla. Organ harvesting bụzi n'ala Igbo, emego ala Igbo crime scene. Ndị bi Lagos kpọchapụ ụkwụ na ha bi Lagos ọ dịgoro ha mma. Ndị bi obodo oyibo kpọchapụ ụkwụ na ọ dịgoro ha mma. Ala Igbo mmadụ anọzi ya, ndị nke fọrọ afọ a na-achagbusi ha, na-aghụsịrị ọgan ha. Unu fụrụ ihe mere na Ezeagụ, onye nwa dibịa anọkọta mmadụ afabụ na ya awụ dibịa na ya na-eme ihe agaghị ajụ ese. Onye nọkọta ya bịa hiwe ụka n'ala Igbo were one room hiwe ụka agaghị ajụ ese. Onye nọkọta ya gaa na nwa ajọ ọhịa kpọcha gị na ya na-agba dibịa agaghị ajụ ese. O ruole mgbe anyị ga-elite wee na-ayọkwa obodo niile, na-ekene ndị sekuriti, ndị Ezeagụ. Ya ka m na-eti mkpu ihe a kemgbe, obodo ọbụla la a ga-eme enforce si vigilante na ndị polisi achọpụtabeghị arụ niile a na-eme n'ala Igbo. Ndị amị achọpụtabeghị n'ọkwa ndị vigilante. Ka unu biko mee na ndị vigilante etip ka ọ wee dịrị Igbo mma, na-asị na ihe niile a na-ebe n'ala Igbo Chineke ga-enye aka, ọ ga-adịrị anyị mma n'aha Jizọs.